follow this girl mgbe fa nọ class 5. Fana abụọ wee bido wee kwụba. Ka ọ gụsị secondary school, o wee sị anya bịa ma egie. Ya sị ya mba na ya dọrọ ready, na ya chọ ka ọ gaa school. Ọ bụ ya tago. So na ya na-asọpọtụ ya nwayọọ nwayọọ etu aka arụ ya. Then the parents ya ji ego na-asọpọtụ ya ọ na-agụ akwụkwọ. So mgbe ọ banye school, bido gụba akwụkwọ na na-eje visit na school once in a while na-enyekwu ya ego. Ọ nọgidezie olu osolu ụmụ nwaanyị ndị ọzọ na-eje egwu awantịlọ. Olu ọ na-aṅụ sọ mmanya. Olu ọ na-aṅụ sọ ma ọ ṅụsịa mmanya nata na ọma nje nwụzi akwụkwọ the next day. Mgbe ụfọdụ na ọ na-apagide hangover for 2 days. Ịgbagoro bido nnọọ na-emegheli ọsọ ihe nke agwụ ya ike. Ya wee bido wee tibe anya ebe ọzọ na-agwaghị ya o. Mana ihe dozi na ya bụ na mgbe afọ gụsị secondary school n'ife ndị dị bido n'ọbịabalị ya. And na dibịalịa buru ibu ya na-asị anya chelie dutonya love the girl ya na-asị anya chelie. So ọ na-echekwa ya hapụsịa ụmụ nwoke ndị chọrọ ịnụ ya. Mana mgbe o bidozi ṅụbazịa mmanya anụnwa dịzịa too much that na o bidozi nwebezie carry over. Oge ọbụla ọ na-enwe carry over. O wee lụzie na third year ọ dropzikwa out of school maka mmanya ọ na-aṅụ. Papa ya wee durie wee dunete n'ụlọ wee je tinye na rehab. E wee bido wee treat sie nye. So ka arụ dosizili ya mma, o wee sị na ya ga-echighe school. Papa ya wee sị na ọ gụsigo na ọ ma ngụzi. Mami ya sị ka o chighe school. Papa ya sị na ọ bụ na ọ ga-echighe school. Mami ya durie na babenne olu obe afọ ya tinyezie nya na school ka ọ zụtọpụ ya. Papa ya wee sị na ọ ga-eje ka ọ mụọ sewing. Na onye aṅụlụma bụ onye aṅụlụma o. Na ọ bụ na o jekwe school do free again. Na ọ ga-aṅụbakwa mmanya. Ebe ọ bụ na enyi nwoke si na ọ ga-anụ anya bịa ka ọnụ bịa ka ya na ya na-abụ bido ọsịzịkwa na ọ ga-eje school ya ji ejebe school bụ enyi nwoke mana ọ ma nnọzi bie wee go school afọ. Fana abụọ dọ ihe emesizie mami akwalụ si ya mụba sewing. Ebe ọ ga-abụ ọpụta ụtụtụ jebe ọlụ mgbede ọbata. Apụ ya tago then ọ mụsị ọlụ emepelie shop ụtụtụ ojebe ọlụ mgbede ọbata. Ka ọ ghara inwezi ebe ọ ga-anọ wee na-aṅụ oke mmanya ọ na-aṅụ. Na anyị na mami ya na papi ya zọsili ike before mami ya wee kwalụ. This girl wee bịaza wee sị anya bịa ka ọ nụbịa. Ọ sị bụ nne na mgbe a na-ekwu ihe a na anyị na nwaanyị ọzọ akwụbago mgbe o jebere ha abụọ ma mgbe ọ na-aṅụ oke mmanya ahụ ịghọta kịta. And na this girl ya na ya na-abụ na n'ọnwa 20 years 21 years. And na the girl dụọlịa ime. Ya wee gwa the girl wee sị ya ama nnụzi ya na ya chọrọzi. Because n'ihe a na-agwa anyị ha awụ na akụkọ mmanya na ihe niile ezuga ebe niile. Ya wee sị na ya ma nnụzi ya. Number 1 na ọ na-aṅụ oke mmanya. Number 2 na ọ ma finish school. And na ọgbaka school anụnwa ka ya ji wee sị ya mba ya gụba akwụkwọ na ya ka chọrọ ịnụ ọgụsị akwụkwọ ka ya nụbịa. Digel wee sị ya na ọ bụ na ọ nụghị ya na ya ga-atụ ya n'alụ nsị. Na ọ bụ na ya na-aṅụ oke mmanya na ya nwa na-eke oke ikpa wee tụba nwaanyị ọzọ ime. Na ọ bụ na ọ tụbara nwaanyị ọzọ ime na ya sị yes na willingly mana nke bụ na ọ fụla another person wee dagbu iwe je tụbịa ime wee bịaza na-agwa ya nọ maka na ya na-aṅụ oke mmanya. Apụ ịghọtago. A na-ekpe ihe anụnwa o. Na eziokwu na ya mee this girl ajọ ife. Mana ife o mere ọnọdụrụ enough nwoke iji wee sị na ya chọzi regardless na ya sị gị na ya ga-anụ gị. Agba amụmụ na-aghọta ebe m na-eje. N'eziokwu na ya mere ajọ ife ba ya tụba nwaanyị ọzọ ime ma ọ sị na ya ma nnụzi ya. Mana o nwere nwoke nọ na his right senses ga-anụ onye aṅụlụma na-aṅụ oke mmanya to the point na ọ drop from school. Parents ya sị na fama nzuzi ya n'akwụkwọ. Na ọ bụrụ fault ya. Ihe anụnwa mee kịta anụnwa this guy ji wee sị na ọ ma nnụzi this girl. Ọ fault the girl. Ka ọ fault ya bụ nwoke je tụba nwaanyị ime. Ka nke the girl tọnụlụta onye aṅụlụma. Mana the girl ejesigo rehab pụta o. Na-amụ ịkwa akwa which ọ mụsịrịgo. Which parents ya na-akwado etu ha ga-esi wee due ụlọ na nnekwu ka ọ kwaba akwa. Ọ sị bụ na ọ bata bie na o nwere ike ṅụbakwa mmanya again. Na ya bụrụ parents ya na ya ma control onwe.
etu papia si wee sị na ọma njezi skuulu na o nwee ike olu ọṅụakwa mmanya again na etu ọmụ ka ya si na-echekwa na o nwee ike ọ bata bie ọṅụakwa mmanya again ọ na-asị na ya ga-ata parents a na-aba ha ncha niile si na ọnya nwame na ọ nụrụ di na ọ kala ịnụ di mgbe o kwesịrị ịnụ di ma ọ na-agụ akwụkwọ na maka na ọ dị responsible na ọ bụ na ezigbo mmadụ ka ọ bụ na ihe na-atụ ụjọ maka ịkwụ ụgwọ akwụkwọ ka o ji wee sị anyị anụ na di ya chalie nwaanyị ọ nara anụbịa mgbafọ ọ bụ na ọ nụbara ya mgbafọ kwụbali ụgwọ akwụkwọ na ọka adụsighị otu na nwaanyị anụrụ di ada eje pati apịghị atago mana duto na ọ nara anụ di o wee jebe pati na o so wee kpati ya wee sị ka ndị mmadụ tinye ọnụ n'okwu a biko ihe a mee kịta kedu onye ọ bụ fọt ya ka anụba this lady regardless condition ya ma ọ fọt ya na ọ ṅụbala mmanya o ịghọta ka ọ fọt ya na ọ nụrọzi di maka na ya si anya chelie yes na ebe afọ na ya mọrọ ka ya ga-esi wee kwuo ebe afọ mana still na fa zụrụ ọnwa fa ọfụma o andị na fata onye alụsị na o nwere ife ọ ga-eme na ọ bụrụ onye nwasị ha nwa ha bụrụ onye aṅụlụ mana ife a na-achọzi ka akwagbu ilie onye aṅụlụ maka anụba kedu ife ọ dị ka this guy mee onye anụba the girl maka na ọfọt ya na ọ nụrụ di maka na ọfọt ya na o ji skuulu ṅụba mmanya maka na o kwelie nkwa marriage oji maka ya dufuche ụmụ okorobịa niile bịarịa di ka onye kwechili maka na ife o mee karịrị nkwa o kwere na ọ bụ na ọ ṅụbara mmanya na ya aka anụ ya chetakwa na ọ tụba nwaanyị ọzọ ime wichi ife papia na mamia bedola aka sị na ọ bụ na eziokwu na ọdụ honest ghọtago na ọdụ committed to the nkwa o kwere na ọ ka atụbaghị nwaanyị ọzọ ime mana dịka anyị na-ekwu na mgbe ihe a melụ bụ mgbe nwa ha nwaanyị anọrị ha bụ ịmagonu na-akwụgharị maka mmanya ka a ji wee daba n'aka nwaanyị ọzọ na ọ bụrụ fọlt ya maka na etu o si gbatakwụlụ kịta na ọ bụgodo na ya tụbara nwaanyị ime na ya mọrọ ma ya ga-anọzikwa ya ike gwụlụ inyo akụkọ this way enyo onye this way na o siri ike maka na ọ bụ na dị gala n'ụbalị dị mgbe di na-abịali ya o nwere ike mịa ṅụ na mmanya niile n'ụwa na actually o nwere ike by now ọ nọ skuulu dị ime mee ihe a whatever who knows mana isi anya anụ na dị nya chelu gị na ị ga-anọdụli ya etele ugbo etele ose o wee luzie skuulu ṅụba mmanya which way another point 2 ịghọtago point nke gị oluo ṅụba mmanya maka na o nwere onye ga-afụsị nwaanyị bụ onye aṅụrụma n'obi dono jesigo rehab who knows o nwere ike o chegarigo bụ but na ọ bụrụzi ya nwa bụ nsogbu kịta nọọ etu o si wee gbatakwụlụ agbakwana m ihe m ga-ekwu yes I don't know ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.